kwa salala, salala, idi kwa galala, galala. Asingi jogodo, ivobo na nkine megi jogodo, jogodo, jogodo. Idi kwa salala, salala, idi kwa galala, galala. Asingi jogodo, ivobo na nkine megi jogodo, jogodo, jogodo. Adibo wama, iya he, iya he, iya he. Adibo wama, iya he, iya he, iya he. Kalama, kalama, iya kalama, kalama, kalama. So, ihe na ebe a kita anụ abụ. Ihe a bụ nwaanyị na-agaju. Ọ bụ na unu n'anya na tebụl anụ, unu ga-afụ ihe ada anyị nwaanyị Chiamaka sigasịrị. Anyị gwara ya asị nwatakịrị afọ Igbo, nwa agbọghọ afọ Igbo na-achọ ịga n'ụdị ka o siere anyị ihe dị iche iche ndị Igbo na-eri. Ihe ọ ga na-esiri di ya n'ụlọ, orishirishi ihe dị iche n'iche ọ ga na-enyere di, ọ ga-enye di ya n'ụlọ. Anyị wee sị anya siere anyị ha ncha. Ndị nne ajụrụ ebe a, ndị akwụcha ebe a bụ ndị na-esi buri ya before tata. Ha na-esi gwogwo. So anyị wee sị na ha ncha ga-abịa. Anyị sị na ha ncha ga-abịa wee rie ihe niile ofu ofu. Gbazie result wee kụzie ma o sitere ma o site ha. Nke o site ha anyị asị ya nne na ị karịtiekwa nnu ọfụma ebe a, ma ọ bụ na ose ebe a, ma ọ bụ crayfish ebe a, ma ọ bụ azụ ebe a. So ndị nne ifuru ebe a bụ ndị na-esi nri si isi ụwa gwogwo. So ha ga-enene nri gị nne m ịnwaka wee sie ihe ndị a niile. Etu ọ bụla o si dị, anyị ma na ị na-amụ, ị ga-akọntinukwe na-amụ, na-egekwa ntị na-amụta. So anyị ga-etesti nri ga-rie ya wee dụọ gị ọdụ ma o nwee ebe anyị niri ịdụ gị ọdụ. O nweekwanụ ịma na ijebego. So unu n'anya ebe a nụwa Chiamaka, anyị afụgona ihe ndị siri. Ama m na ị ga-enwe ike kpọrọ anyị ofu ma ịbụ ọjọọ so quickly. Nke ọ bụla ị chọrọ ịkpọ, onye ọbụla ị ga-akpọnwu, ike adịrọ gị, nsogbu adịrọ, anyị rie ya, anyị akpọ ya. So ka m bido na nke a, ị ga-eriwu nri ya wiji mmiri ọkụ. Ka Uche testizie ya nene ma o sitere ma o sitere. Azụkwa ya. Ala bekee mee anya fet. Bụ sọlịkpọ. Ofe egusi nke a wụ ofe egusi. Uche, the next one. Nke a ebe a wụ moi moi. Elele. Come on, Elele. Come pere. I'm telling you. Asụ ya acha m ka m leta ihe ọsị m mba ka o mepee ya. Ọkụkọ ụlọ. Onye ọbụla mụọ ọkwa o, onye ya azụkwa nke ya. Onye nukwa ya azụkwa nke anya. O nwetara ya ka o nwetaghị ya. O nwetara ya. Aka kọwa. Nne ngwa nke ọzọ bụ nke a wụ afọ akwụ. Eji olugbu na nchụanwụ sie. Anyị ji nchụanwụ na-enye ya eshishi ọma ya. Na nwoke ahụ chukwu onwe ya na ọwa. Nwaanyị dị ka ịrụta nwaanyị ime. Everything in Papa m na like nka ọfụma. Ọ naghị joke with isi ewu. Mommy, chori taste nka. Yes, on behalf of the farm. Emetekwa m ya ọfụma. Chomita bi ọrụ.
Nervous. Mom, Jiran aka. Nka anyị na-akpọ ya akara. Anyị na-eji ya eri nri ntutu with akamu or onye chọrọ itesti nka. Ha ncha na-azọkwa ya azọ. Nke a ọka na ube. Onye chọrọ irekọ nke onwe ikwe fọrọ n'ịchọkwa. Onwe nke fọrọ nụ. Okay. Nke a wa abacha ha na-akpọ ya African salad. So this one is nke a wuka ndị Igbo. Ndị Igbo na-eri nke a na-akpọ ya salad ya nke a. Nke a ndị ọcha a na-akpọ ha nke a salad. Nke a tọkwara ọtọ. Nke a ọ dị bland. Give me the salad cream for nke a. Anụ m na ọkaiwe. Anyị nni anyị. Onye eji eche ọbịa. Ka mmanụ ya ka o si gaa. Anụ m ama m jijiji o. Hey, nke a ụkwa ha na-esi ya with sweet corn ọka iwekwara ike isikwa ya otu ahụ ṅụọ mmiri ya otu ka ha gụrụ ya nna ya onye lebe ihe ụkwa nke a origburu onwe etinye maazị ikpọ tinye mmadụ ka ịkụziere m Okay, I wear okro. So cow okro, all delicacy I need real different. I need cheap and the amiri. I need real ba. And my gari. Oh yeah, aku koblicho. When you try to taste okro, I'm tasting. okay. Try. You have to follow me. Oh, as title. Also put Okay. Hey! No croco, na cow leg, oxtail, isiazu. Hey! It is too much. I get to take away. Nkawa for her. Mom na like nka, but most importantly, Dim na like nka. Na he joke with nka.
You come down, eh? This is your next thing, eh? Okay, go to get in. Thank you, Mama. Thank you for rice. Kenom Nakanli, fried rice. And Kenom Nakekbe with jollof rice. And area na parties na Olo. Everybody, every week, and area. Because on a togo. Can you tell us jollof rice? Agidi na lady eba. So kawa agidi, you get juni a real fako, real pepper soup catfish. You have me choriri, jiri atakara. He have me choriri jiri kawa agidi. Echo come pepering here. Keke furon stew. Kawa stew. I tinye azundu ni meya. I tinye curry leaf ni meya ko top ta. Keke furon. Oh no, I wear pounded yam. Ajero penina. Plantain. Hey. And I joke with the canolo. Cow plantain. Ege jari yenine. No like original. Jollof rice oma fried rice oma jollof rice. No like jari. Ige riwe. Ichori ya to ahun. Cow malt. Amam. Acho mi kele mama. Bagoya kuziri minye nina. Acho mi kele mama. Kele kwa make muta. Muka awo ne muta.